Azin ya mana onye kwuzi anyị mmanụ bịa nya aka n'aba gị Chiemeli onye arọ ole ka ị dị 13 years okay kedu ihe kpata iji nọdụ ebe a unu jebe ọra ma na Abuja jee zuo ori ka eku nsi wee jee unu ma fes ị na-ese ihe ise sọsọ anwụlụ ka ị na-ese ka ihe ọzọ ị na-ese ị na-esola SK Chiemeli na-ese na SK sọsọ anwụlụ ka ọ na-ese very good nke bụ nna ya ị na-ese ihe ị na-ese ese bịa ọka m ka ndị na-ese kedu arọ ole ka ị dị 14 years kedu ihe ị na-ese na-ene m anya anwụrụ na gị n'ọzọ na-ene m anya anwụrụ na SK gị n'ọzọ na loud kedu ndị na-ese ọsịsọ